Igbo bụ Igbo ndị ọma ndewonu. Ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwe ọsọ. Oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba bịara gị na nke taa bụ Fraịde abalị 30 n'ọnwa asatọ afọ 2024 ma bụrụ ahịa eke n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Ụlọ ọrụ Geometrik ekwele nkwa idozi nsogbu mmanụ gas nakwa nke ite igwe mmepụta ọkụ latrik ha na-enwe. Ọchịchị etiti enyela ndị na-azụ ahịa mbirimbi otu ọnwa iji gbubilata ọnụ ahịa nke ngwaahịa. Ọchịchị etiti amakwasala iwu arụ ọrụ akwụ ụgwọ n'elu isi ndị dibịa bekee na-eme mfanye aka n'ụkwụ. Akụkọ ndị a na ndị ọzọ ga-abịara gị ngwa ngwa. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Otu onye ụkọchukwu bụ nwafọ steeti Abia, Bishọp Silas Eke, na-egosipụta obi abụọ gbasara ọnụ mmiri okwu nke gọvanọ steeti Abia bụ Alex Oti n'ihe metụtara nrụzigharị nke okporo ụzọ kilomita 41 nke Arochukwu Ọhafịa. Enyimba TV chetara na gọvanọ nọrọ n'oge ndị na-adịbeghị anya gbapee atụmatụ ọrụ ngo n'okporo ụzọ ahụ na-ebo ndị ọrụ n'oge gara aga ebubo ịgbahapụ ọrụ nrụzigharị na okporo ụzọ ahụ. Na mkparịta ụka ya na ndị nta akụkọ nwere, Bishọp Eke rụrụ ụka na nke megidere okwu gọvanọ Oti, onye kwuru na ndị mbụ malitere ọrụ nrụzigharị n'okporo ụzọ Arochukwu Ọhafịa bụ ụmụafọ Ọhafịa abụọ bụ dọkịnta Ikokwu nakwa Maazị Achinivu, ọ bụghị dọkịnta Ọkpara. Onye ụkọchukwu ahụ jụrụ ajụjụ megide adịghị n'otu nke okwu gọvanọ gbasara ogologo okporo ụzọ ahụ nke a na-arụzigharị, na-ekwu na gọvanọ Oti kwuru na okporo ụzọ ahụ dị kilomita 41 n'otu ụma, ebe ndị kọmishọna ya na-ekwu na ya bụ okporo ụzọ dị kilomita 44. Onyeisiala Bola Tinubu hapụrụ isi obodo ala anyị Abuja ụnyaahụ bụ Tọzdee abalị 29 gawa njem na obodo Beijing mba China maka njem ọrụ nke ọ ga-aga ebe ahụ. Dịka ozi si n'aka onye ndụmọdụ ya pụrụ iche na mgbasa ozi n'ọhaneze bụ Ajuri Ngalale mere ka amata na njem onye isi ala ga-agụnye obere nkwụsịtụ na mbụ na obodo UAE tupu ya eruo China. Na China, ọ ga-esute onye isi ala Jinping n'ihe metụtara mkparịta ụka nke mmekọrịta mba na mba, na mgbakwunyekwa ihe ndị ọzọ nke ga-eme gburugburu ọgbakọ mmekọrịta China na Afrịka. Onye isi ala Tinubu na ndị ndu nke azụmahịa mba China ga-enwe nnọkọ maka nkwalite mwunye ihe nakwa ịzụkọrịta ahịa n'etiti Naịjirịa nakwa China. Ụlọ ọrụ Kọmishọn etiti na-ahụ maka nchebe nke ndị ahịa amapụla ọkwa iwu a na-enye ndị eze ahịa dị iche iche, bụkwanụ ndị aka ha dị n'itinye ọnụ ahịa nke ngwaahịa, bụkwanụ nke eji erigbu ndị mmadụ otu ọnwa iji kwụsị ụdị agwa. Osote onye isi oche ọhụrụ ahụ nke ahọpụtara maka ụkpụrụ nke ụlọ ọrụ ahụ bụ Tunji Bello mapụrụ ọkwa na otu ọgbakọ ahaziri ndị aka ji oke maka ọnụ ahịa nrigbu n'isi obodo Abuja. O kwupụtara na ụlọ ọrụ kọmishọn ahụ ga-amalite itinye iwu ahụ n'ọrụ. Bello rụtụkwara aka na ebumnobi nnọkọ ahụ bụ iji lebara ịrị elu ọjị nke ọnụ ahịa ngwa ahịa anya, bụkwanụ nke ezi uche na-adịghị na ya, nke a na-akọwapụta ugbu a na o sotere n'usoro ndị na-ezighị ezi nke ndị otu ndị ahịa nọ n'ime ahịa dịgasị iche iche na-agbaso.
ọchịchị etiti akwadola pasentị 50 nke ego mkponye aka maka ụlọọgwụ ọhaneze niile gọọmenti nwe gburugburu ala anyị n'ihe metụtara mgbubilata ụgwọ ọkụ latrik nke ha na-akwụ. Nke abụọ kwa onye minista na-ahụ maka ahụike n'Ogo steeti nakwa ọdịmma ọhaneze Tunji Alausa mapụrụ nke o mere na nnukwu ụlọọgwụ ọrịa ụbụrụ isi dị na Banawa steeti Kaduna. Alausa kpọpụtụrụ aha na enwere ihe metụtara nzọụkwụ nke a na-ewere ugbu a bụkwanụ nke hidoro isi n'ibelata ego ndị eji arụ ọrụ n'ụlọọgwụ ọhaneze ma kpochapụ oke ibu arụ ego nke a na-ebukwasị n'ubu ndị ọrịa bụkwanụ ndị bịara n'ụlọọgwụ ndị a maka ịnata ọgwụgwọ. Ọ mapụkwara ọkwa atụmatụ nke ịgbanwe aha ụlọọgwụ etiti niile nke gọọmenti nwe n'ala Naịjirịa ka ha zawazie ụlọọgwụ ndị pụrụ iche iji kwalite ogo nakwa usoro nke nlekọta ahụike n'ogige ndị a. Ụlọọrụ ministri etiti na-ahụ maka ahụike na ọdịmma ọhaneze egosipụtala na obi adịghị ha mma nakwa ha enweghị afọ ojuju na mkpebi otu jikọrọ ndị dibịa bekee bụ NAD n'aha mkpirisi bekee mere ịbagide mfanye aka n'ụkwụ abalị 7 nke ịdọ aka na ntị n'agbanyeghị mgbalị niile na mbọ ndị ọchịchị etiti na-eme idozi nchegbu ha ma kwe ka ọrụ na-aga otu o kwesịrị n'otu aka ahụ. N'ozi nke onye nkwuchite ọnụ ụlọọrụ ministri ahụ bụ Ado Bako zipụrụ na-akọwa na ọchịchị etiti enweghị ihe ọzọ ga-eme na-abụghị iji ụkpụrụ arụ ọrụ akwụ ụgwọ eme ihe n'oge niile mfanye aka n'ụkwụ ahụ ga-ewere ọnọdụ na-adabere n'iwu ọrụ nke dịbu adị. Bako kpọtụrụ uche na iwu ahụ anaghị eleda nchegbu ndị kwesịrị ekwesị nke ndị ọrụ ahụike na-egosipụta anya kama na ọ bụ iji hụ na masasaghị usoro nlekọta ahụike ndị dị oke mkpa ruo n'oko nke na ọhaneze ga-abụzi ndị nke ga-ata ahụhụ n'akụkụ a. Ndị dibịa bekee na-afanye aka n'ụkwụ n'ihi ọchịchị obi ha bụ ka atọhapụrụ ha onye ogbu ha bụ onye dọkịnta na-arụ ọrụ na steeti Kaduna bụ Ganiyat Popola, onye nọ n'ọgba ndị ntọ kamgbe a tọrọ ya n'ihe karịrị ugbu a ọnwa 8. Onye isi oche otu jikọrọ ndị ọrụ NLC n'aha mkpirisi Joe Ajero na-akọwa mbịakọta ọnụ nke otu ndị ọrụ dịka agwa ihu otu n'anya kachasịnụ ahụtụrụla n'ala anyị Naịjirịa, na-aṅụ iyi n'otu ahụ agaghịdị agbanwe n'ụzọ ọbụla n'agbanyeghị ihe ịma aka ndị ọ na-eche ihu. Ajero kwuru nke a mgbe ọ na-agwa igwe ndị ọrụ okwu bụkwanụ ndị gbakọta n'isi ụlọọrụ otu ndị ọrụ NLC iji nabata ya ka ọ gachara zoku ndị uwe ojii kpọrọ ya. Ọ kọwara oku ndị uwe ojii kpọrọ ya dịka ụfọdụ n'ime ihe ize ndụ nke na-echere onye ọbụla bụ onye ndu otu ndị ọrụ ihu, na-echeta otu oge n'afọ ndị 1990 n'okpuru ọchịchị onye isi agha soja bụ General Sani Abacha bụkwanụ mgbe akpọchiri ya ma tụba ya n'ụlọ mkpọrọ. Na mmalite, otu onye ọkaiwu si n'ụlọ iwu Femi Falana bụ Maxwell Ọkpara nyere mmasị obi ike na adịghị ihe na-eme n'ihe metụtara njem ha zọrọ gaa n'ụlọ ọrụ ndị uwe ojii, na-akọwa na naanị ihe ndị uwe ojii jụrụ Ajero bụ ka onye nkọwa maka ozi ụfọdụ banyere otu onye nwere ọnụ ụlọ ịrụ ọrụ n'isi ụlọ ọrụ otu ndị ọrụ NLC. Ụlọ ọrụ ndị uwe ojii kpọrọ onye ndu nke otu jikọrọ ndị ọrụ oku ịza ajụjụ gbasara ebubo ịkwado iyi ọha egwu, iji kọmputa eme mpụ, ịgba ọchịchị mgbe okpuru, ịgba izu ọjọọ nakwa ihe ndị ọzọ.
ka ọ dị otu jikọrọ ndị ọrụ ngalaba ya na steeti Abia NLC sonyere ndị ogbo ha n'ala anyị zọrọ njem udo gburugburu ala anyị na ndonyere ukwu maka nnukwu onye isi oche nke otu ahụ bụ Comrade Joe onye ndị uwe ojii kpọrọ oku ịza ajụjụ ụfọdụ gbasara ebubo iyi ọha egwu. Njem ahụ gụnyere oge ekpere nke ekpere n'isi ụlọ ọrụ ndị uwe ojii. Osote onye kọmishọna ndị uwe ojii n'ihe gbasara ihe omume na steeti ya bụ Chris Okoro, onye nabatara ndị ọrụ n'aha onye kọmishọna ndị uwe ojii n'isi ụlọ ọrụ ha dị n'Ụmụahịa, kelere ha maka ụzọ udo nke ha ji zọrọ njem ha ma gbaa ha ume ka ha ghara ikwe ka ndị efulefu weghara ya bụ njem ahụ nakwa ekpere ahụ nke ha na-eme. Ndị otu ndị ọrụ zọgharịrị njem gburugburu okporo ụzọ ndị gbapụtara ihe n'Ụmụahịa dịka ha bụcha epekele ndị nke dere ihe ndị dịka ndị uwe ojii hapụnụ Comrade Joe ma legide anya na-enweghị nchekwa nke dị n'ala anyị. Ịnwụchie Ajero, otu ndị ọrụ agbachie obodo a. Ọgụ ndị ọrụ na-alụ bụ maka ọdịmma nke ndị ọrụ n'ala anyị. Onye isi oche ọhụrụ eduru n'iyi ọrụ nke otu jikọrọ ndị ọkaiwu NBA n'aha mkpirisi bụ Afam Osigwe na-ekwe nkwa n'otu ahụ ga-ahụ na gọọmenti na ogo ha dị iche iche ga-aza ajụjụ n'oge niile ọ ga-arụ ọrụ dịka onye isi oche nke otu ahụ. O nyere mmasị obi ike a mgbe ọ na-ekwu okwu mmalite ya na ememme idu n'iyi ọrụ ya nke onye isi oche nakwa ndị oso ya chi na ya bụ otu agba ya nke 32 nke otu NBA na steeti Lagos. Osigwe, onye bụkwa onye SAN, kwuru n'otu ahụ ga-arụ ọrụ ịhụ na ụkpụrụ na atụmatụ ọrụ niile nke gọọmenti bụ nke mezuru ebumnobi ụmụ Naịjirịa n'ebe o metụtara ezigbote ọchịchị nke gụnyere ịkwụwa aka ọtọ n'ihe niile gbasara ego, ibelata ego na-efu nke eji na-achị ọchịchị nakwa ịhụ na ebutere ọdịmma ndị mmadụ ụzọ n'ime ihe niile nke a na-eme. Nnukwu ụlọ ọrụ ndị agha na-enye akụkọ na-ekwu na opekata mpe ihe dịka 1,166 ndị na-eyi ndụ egwu abụrụla ndị nwụrụ anwụ ugbu a site na mgbọ egbe ma nke si na mwakpo esiri n'elu mee n'ọtụtụ ebe nzuzo ha site na usoro ihe omume niile nke ndị agha soja mere dịka ebusoro ndị omekome ndị agha kpụ ọkụ n'ọnụ naanị n'ime ọnwa Ọgọst a anyị nọ na ya. Nke a bụ nkwupụta nke onye Director ihe metụtara mgbasa ozi ụlọ ọrụ ndị agha Major General Edward Buba mere ka ndị nta akụkọ mara mgbe ọ na-atụpenye ha azụ n'isi obodo Abuja. Na mgbakwunye, ọ kọwara na nwụchiri ndị na-eyi ọha egwu ruru 1,096 ebe ihe karịrị 2,741 ndị otu isiekwu ọnwụ Boko Haram nakwa ndị nke okpukperechi alakụba ISWAP na mpaghara ọdịda anyanwụ Afrịka na ezinụlọ ha chisachara ngwa ọgụ ha n'ụkwụ ndị agha nke usoro ihe omume Operation Hardin Kai. A napụtakwara ndị atọrọ ndị ruru 721 ka ọ dị. Isi ụlọ ọrụ ndị nchekwa DHQ n'aha mkpirisi bekee ekwuola na ọchịchị etiti ga-eso otu EU were rụkọ ọrụ iji were nzọụkwụ ndị kwesịrị ekwesị megide Simon Ekpa. Atọhapụla ụmụafọ mba Poland mmadụ 7 ndị agha nwụchiri maka ifegharị ọkọlọtọ mba Russia n'oge emere njegharị kwụsị ọchịchị ọjọọ na steeti Kano. Ndị ọrụ nchekwa DSS nwụchiri ha n'abalị 5 nke ọnwa Ọgọst afọ 2024 n'ihi ebubo a na-ebo ha ịkpa agwa dị aṅaa n'oge njegharị ahụ emere megide ụkpụrụ gọọmenti nakwa oke ihe isi ike n'obodo a. Osote onye minista mba Poland na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Andrzej Sejene
ka o si na-adị kwuru na mmadụ 6 n'ime ndị a bụ ụmụ akwụkwọ nakwa otu onye nkụzi ha nke mere ha mmadụ 7 sitere n'ụlọ akwụkwọ dị na Warsaw ndị bịara Naịjirịa maka usoro ọmụmụ ihe ala Afrịka n'ụlọ akwụkwọ mahadum Bayero dị na Kano n'oge mgbanwe ihe ọmụmụ. Onye minista na-ahụ maka ihe ndị na-eme na mba ndị ọzọ nke mba Poland bụ Radoslaw Sikorski kọwapụtara na ntọhapụ ahụ bụ nke mere eme site n'ozi nke ozi bara n'akara S. Dịka a na-aga inwe ntuliaka ọkwa onye gọvanọ na steeti Edo, ụlọọrụ na-ahụ maka ntuliaka n'ala anyị INEC n'aha mkpirisi bekee amapụla ọkwa na mbịanye aka n'akwụkwọ udo maka oge ntuliaka ahụ nke otu pati niile ga-ehi odo n'abalị 12 nke ọnwa Septemba afọ 2024 n'obodo Benin. Onye isi oche ụlọọrụ INEC bụ ọkammụta Mahmood Yakubu kwupụtara nke a n'ọgbakọ ya na otu pati niile nwere na Abuja. O kwukwara na a ga-eme ihe omume nke inyocha epekele ịtụ vootu nakwa nlereanya ya n'abalị 10 nke ọnwa Septemba iji nwalee igwe BVAS nakwa iziba okwe ntuliaka na ọba okwe ha. Mbịanye aka maka udo nke nnukwu otu kọmitii udo so na-ahazi ga-ehido isi n'ihu na udo chịrị eze n'oge ntuliaka ahụ, ebe a ga-agbaso usoro ntuliaka ndị kwesịrị ekwesị n'oge ntuliaka ahụ. N'ihe fọdụrụ abalị 22 ka enwe ntuliaka nke abalị 21 nke ọnwa Septemba afọ 2024 na steeti Edo, ụlọọrụ INEC emezuola ihe dịka usoro ihe omume 10 n'ime 13 nke ha mere atụmatụ ya ime banyere nke ahụ. Onye isi oche nke otu pati All Progressive Congress APC na steeti Edo bụ Jarrett Tenebe akatọọla ọchịchị nke gọvanọ Godwin Obaseki nọ n'isi ya na steeti ahụ, na-ebo gọvanọ ebubo idubanye ala ahụ n'oke ụbịam nakwa ọchịchị ọjọọ. Tenebe kwupụtara nke a n'ajụjụ ọnụ nke ihe omume telivishọn o ji na-agbachitere mkpebi onye ji ahụ otu pati APC azọkwa gọvanọ na steeti ahụ bụ Monde Okpebụlọ, onye nke họrọ izere ajụjụ ọnụ ndị ntaakụkọ tupu ntuliaka ezumezu ọkwa gọvanọ na steeti Edo ahụ ehi odo. Ọ rụrụ ụka na oke ego nke ji ndị steeti Edo aka bụkwanụ nke ha na-ahụsi anya na ya, nke ọ kwuru na ọ bụ ọchịchị Obaseki kpatara, na nke ahụ mere ka o siere ọtụtụ ndị ike ịzụta igwe na-enye ikikere onyonyo kebụl TV maka ilere ụdị ajụjụ ọnụ ọbụla ma ọ bụrụ na eme ya. Tenebe mesiri ya ike ihe ndị ka mkpa bụkwanụ nke Okpebụlọ ga-ebute ụzọ bụ ịmalite ọrụ n'ime ime obodo, ọ bụghị ịgbara gawa ajụjụ ọnụ nke ndị ntaakụkọ ga-agba ya n'ihe metụtara mgbasa ozi. Gọvanọ steeti Enugu bụ Peter Mbah ehiwela otu kọmitii ga-elebara ntinye n'ọrụ nke ụgwọ nwa opekata mpe ogo etiti n'ọrụ na steeti ahụ. Otu kọmitii ahụ nke onye isi oche ya bụ onye isi ọrụ na steeti ahụ bụ Kenneth Ugwu nakwa Sandra George, onye nnọchiteanya nke si n'ọfịs odeakwụkwọ gọọmenti, bụ onye ga-arụ ọrụ dịka odeakwụkwọ. Gọvanọ nyere otu kọmitii ahụ naanị otu ọnwa iji webata ihe ndekọ ha. Ọ dụrụ kọmitii ahụ ọdụ na ha kwesịrị ịbụ ndị nke ga-enwe nnọkọ njụta ihe site n'aka ndị niile ọ dị mkpa ka ha mee otu ahụ, ọkachasị ụlọọrụ ministri niile, ngalaba ọrụ gọọmenti niile, iji hụ na ọ bụ okwu gbasara ndị ọrụ ga-abụ ihe ndekọ ikpeazụ nke ha ga-ewebata. Gọvanọ Mbah mesiri ike na ọchịchị ya dị njikere ma bute ọdịmma nke ndị ọrụ ụzọ n'ihe niile ọ na-eme. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV ka akụkọ ndị a si na-eru gị ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọsi ike maka na ana m alọtaghachi.
anyị gazie ugbu a n'akụkọ anyị bụ isi. Ụlọọrụ ikikere ọkụ latrik geometrik na-egosipụta nchegbu gbasara oke ụkọ mmanụ gas nakwa ụlọọrụ inye ọkụ nke latrik na ihe metụtara ọrụ ha nke dị na Osisiọma steeti Abịa nke ikikere inye ọkụ ya ruru megawat 188. Ụlọọrụ ahụ kọwara na ụkọ mmanụ gas na-emetụta uto akụnụba nke ya bụ ụlọọrụ ha. Onye isi nhazi nke ụlọọrụ geometrik Ugo Opiegbe bụ onye kpughepụrụ nke a nyere ndị nta akụkọ n'oge ya na ha na-ekwurịta okwu. Ụlọọrụ ahụ kọwara na ihe ụlọọrụ ahụ ji na-arụ ọrụ nke ọma bụ megawat 90 nke ite igwe mmepụta ikikere ọkụ latrik abụọ ha n'ime atọ ha nwere nke na-emepụta opekata mpe ihe dịka megawat nke 47 n'otu bụkwanụ nke ga-enyere ụlọọrụ ahụ aka ikesawa ikikere ọkụ latrik. Ka o si na dị, ụlọọrụ geometrik kwuru na ya bụ ụlọọrụ na-arụsi ọrụ ike ugbu a iji gboo nsogbu nke mbubatara ha mmanụ gas ma chọpụtacha ụzọ ndị ọzọ nke ha nwere ike isi na-enweta mmanụ gas maka ụlọọrụ ha na-arụ ọrụ, ebe ha kọwara na nke a ga-ewe ha otu ọnwa iji mezuo nke a. N'akụkọ azụmahịa, ala Naịjirịa site n'ụlọọrụ kọmishọn ya bụ maka mgbanwerịta ego SEC n'aha mkpirisi amapụla ọkwa nkwado nke nyere n'ọtụtụ ndị na-azụ ahịa mkpụrụ ego ịntanetị nke na-egosi nnabata anabatarala mkpụrụ ego ịntanetị ugbu a. Ụlọọrụ kọmishọn ahụ kwuru na o nyere ụlọọrụ mgbanwerịta mkpụrụ ego ịntanetị abụọ ikikere ịmalite ọrụ n'okpuru atụmatụ iwu nchekwa nke mkpuchi ya. Anabatakwara ụlọọrụ 5 ọzọ ka ha nwalewe akụrụngwa ha nakwa nka teknụzụ ha n'okpuru ya bụ atụmatụ. Nke a na-esochi mmapụ ọkwa nke onye isi oche ụlọọrụ ahụ na ihe metụtara ego nke a na-akpatara ala Naịjirịa bụ FIRS Zak Adedeji mapụrụ, na-ekwu na gọọmenti na-atụpụta ụkpụrụ ije ozi nke eji ebugharị usoro niile nke eji akpatara ala Naịjirịa ego nke gụnyere nchekwa nke ngalaba ụlọọrụ ndị na-azụ ahịa mkpụrụ ego ịntanetị. N'otu aka ahụ, n'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ nkata ụmụ nwaanyị ala Naịjirịa ama dịka The Tigress na-agba ndị nke 8 ugbu a na mba ụwa n'ihe metụtara ngụkọ ọhụrụ nke otu na-ahụ maka akụmbọọlụ nkata FIBA wepụtara ugbu a. N'ihe ndekọ ngụkọ ọhụrụ ahụ nke otu na-achị isi n'ihe metụtara egwuregwu bọọlụ nkata na mba ụwa wepụtara, ndị ọkaibe n'egwu bọọlụ nkata ama ugboro 5 wufere akara 4 iji soro na ndị 10 mbụ na mba ụwa. N'ịgba ndị nke 8 n'ihe ndekọ ọhụrụ a, otu egwu bọọlụ The Tigress aghọọla ndị otu egwu bọọlụ ala Afrịka mbụ ma ndị nke nwoke ma ndị nke nwaanyị kọwarala iko nke ịbanye na akara ndị 10 mbụ nke ngụkọ otu egwu bọọlụ FIBA na mba ụwa. Mbilite a nke otu egwu bọọlụ a biliri nke ghọrọla akụkọ akpụ n'ọnụ ugbu a nwere ike ịbụ n'ihi ime nke ọma ha mere na asọmpi egwuregwu Olympics ha n'obodo Paris. Otu egwu bọọlụ The Tigress meriri ma Australia ma mba Canada n'ogo nke ịnọ n'otu iji bụrụ ndị nke nọrọ soro na ndị gbara ndị nke mbụ n'ala Afrịka sonyere n'ịma aka nke na-esote nke ikpeazụ n'egwuregwu Olympics. Ndị ọma, ozuola ma gbachaa n'akụkọ ndị anyị jiri bịa taa n'akụkọ ụwa, mana tupu anyị apịachie ka anyị chetaghachiri gị isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Ụlọọrụ geometrik ekwela nkwa idozi nsogbu ụkọ mmanụ gaasị ha na-enwe yana nke ite igwe mmepụta ọkụ latrik ha n'Aba steeti Abịa.
Ọchịchị etiti enyela ndị na-azụ ahịa mbirimbi otu ọnwa iji gbubilata ọnụ ahịa nke ngwaahịa. Ọchịchị etiti amakwasakwala iwu arụ ọrụ akwụ ụgwọ n'elu isi ndị dibịa bekee na-eme mfanye aka n'ụkwụ. Ekele m gị onye ọma maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa, na-asị gị chetaghachikwa na ị ga-esonyere anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.